Yo boogie beba. Yo to the ba. What the story so that's not one. Aslagi billet on no look. Eh? On get on come where when I forgot here. Sorry. They believe immediately. Get on Arawa. Sorry. Lanya. Therefore, 25. oh, Elehemeni Yibra. No. Somebody here will have a bad about him. What do? Hello, yet again, a comment section say a bishop a water. Hello, Onye cap or Stino Guam Saw Moto. Pokwa moto again. Pokwa moto again. Dimpa Hakam cake with a sour moto. Judith, the way phone again like a period or last. What pack again? Cross threat. Tonwa. Lewanya front. Ilewanya front chile kabagoko. Go to Otele and the knock and there go. Oh my home. Ranga bia takoshi guys. Eleheme no come on get lewanya front to the adeya ze legem. Elehi legem. Sorry. Lekwe ahando zo kwe ngam de bagya ahunu ni na ejuchala akwụkwọ m owe ego ka m dere so ị bịa ga bịa takushire meze mebiere m pepa me na gị nkata nwụrụ anwụ aha go Judith onye Chukwu. itilia na record no mewele ego Sorry. why you get etilia na record and no mewele Sorry. Chineke ga-enwe ọkụ ndị vigilante kugbukwu eri n'aka ndị ọkụ Sam ya dara na mma ndị vigilante kugbukwu eri n'aka bịara ga-agwa m sị iwe onye amị mmadụ ha nọrọ ga-agwa m sị awụ m ọtọ ga-ebịa ga-agwa m sị iwe onye amị bịara ga-asa m hapụ ha gwa m sị awụ m ọtọ makwa otu ọtọ dị bohela ọtọ mbụ le otu ọtọ dị mbụ ga-ebịa ga-agwa m sị na m hapụ ha Bishop, check out by anyway. Okay. Mega camera ke. Abuela mia. Hey, see that my bestie. Where is the mommy upon? I'm on a call, sorry. Oh, you are on a call, sorry. Yes. Bishop in Hogam. Okay, better before. Eh, you ain't chare gwage. Biko. Bishop Ashima thank you. Asuma thank you. I degorum gina your inbox before, but a chat room. So it must have more television. Hey, I told that also. Oh yeah, sorry. But Okwiche ate him very well, right?
Get one way get and that Gara Germany. Yes. Wagani Guinea. Asim Kenegi, this your platform gave me somebody, and that person they changed go my life within I don't know. Actually, I'm not made that interview. This person has done more than that is it. Ndị niile nchigoro mụ ha n'aka onwebụ onye merele m ha o mere m. And on another December. Now listen. Onye she from which state? Oshanambra. Elebo base. US. Okay. And also got login. Yes, and Imashimo could be serious Igafo. Even that interview, a whole lot of people came to my DM and the Imasha Borom number I'm here. So a whole lot of people were on my number, and man, that is I didn't have time anyways. All right. To let you know. Anna, you mention your number in my interview can name and wait but from play to reality. And I pray to reality, oh. And I pray to reality. And I pray that Naga Wishigi. I'm a Kola. Amen. No one also Korea Meregi. I'm a Kola when you are Biara. All this serious lotta. Yaga meeting nigga and I couldn't know him go again. I don't know. How could I go Koku marriage? Yes. And okay, come, I'm going to give you this. Eben bibu before. Eben be before. Orechahama. As I'm talking to you as of today, Akoromo na estate and Onye Wakurumia. And Uguna Akurumia, everything, the whole package of 4.5 million naira. Onye was send the remainder. Oh yeah, wait. You will let me again na because if we na you could do na comment section here, we expect under the serious. No, wait. All fingers are not hold on. All fingers are not equal. Now, listen, some of them no go do about how they tap check to Quantuala, ever when I go to marriage. Imekwele inquiry mata benne and a bush apataka and a bush alaga. Email inquiry, listen, but I'm trying. All one of the important things in the here. Away and estate. Make sure before getting and go to that man's place. Ever when I go to marriage, tell him you want to know his village. That is what I need. And when one night I'm singing him. That man now, Qualata Yatamagan, when King Nara, when I came. But the man, I'm say, I made the sure, Noga who wish, and that is the important thing. Biko, and so in Chucky Merum, just reply na your DM so that Kamafi could but just reply me na your DM, Now, get it. After this life now, he will send a message maybe to Nana. This is my TikTok account. A lot of people, but I don't reply. Send their message. All of you cannot reply. So send their message. Okay. Congratulations. Because the important. Listen, thank you. Don't take it that no will tell the now will turn at the wasted via life change. Marriage the creature from it we hear so take note of that. That is one thing you must know. But Bishop, whether or marriage or no marriage, at least I've benefited from your life. Congrats. Thank you. Bye bye. Uno bia here. Kunania. Uno bia here. Oh mugus. Uno mere ma kweshe se ha pola number. Nwe anyị ga-akpọ number nke again. Now, in that type of husband, give me my own husband. Look me now. It is done. Di beri baga darunu. Di sungu. Di angota maya kuwagi haga darunu. It is done. Oyeke yikure onye ana montuare. Bere num camera. Oyeke yiri montuare attendant. Bere num camera obozu.
onye nke na-ekwe na-apụ. Bishop, onye nke na-ekwe apụ. Segiri mere. Onye nke okwe hapụ. Okwe hapụ onye na-anọ. Onye ekwe hapụ. Nwaanyị metere interview kịta. Bupụ n'ihe na. Gbega kamera gị ese ebupụ ya kwabụra gị sị nka abịala gị n'ime. Biri agadi nwoke gbega kamera gị. Bishop. Otele Rosa. Bishop Keke. Asị ka bịa kene gị. Nwoke ọma. Ancestor chere. Asị ka bịa kene gị. Ancestor chere ikwu. Keke. Ibere ikele anya. Gịwa. Mụ. Ị na-eme ịbụ ọzọ Igbo ndụ. Ị na-agwọ mmadụ ọrịa. Asị ka m bịa kene gị. Jizi ke nna m. Daalụ. Ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị gị na mma. Jisi ike nna m, jisi ike. Ọ ga-adịrị gị na mma. Ọ bụghị na mbata gị iru ọma, ihe ọma. Ị ga-anọ ndụ ogologo. Ndụ ogologo. Ị ga-azụcha ụmụ gị azụọ gị n'afa Jizọs. Ya dịrị gị na mma. Daalụ nna m. Daalụ nna m. Nara ekpere because ama m si iru ole 90 or 80 akwa ya. Mberube m na ntị 60. 60 ewo mpa. Daalụ. Eji bọg ancestor mpa. Thank you. Jisi ike nna m. Jesus! Bishop! Ọkwa ibele ebe a mbụ. Mba Bishop abebe m. Ọkwa ibele ebe a mbụ. Abebe m Bishop. Mgbe m bịara abịa ibuturu m down. Good afternoon. Eme m gị interview. Mba emeghị m interview Bishop. Ọkwa ịma n'ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru. Ama m amawo. Ewe fonu gị na ala ga-ebido ọtọ gị last. Ngwachi m ebupụta ọtọ nọ m na nso. Laa n'azụ. Bishop anọ m na shop. Space adịghị. Tọnụọ. Wepụ ntutu gị ahụ. Wepụ ntutu gị ahụ n'azụ otele gị ahụ. Ngwa bịa were fonu gị. Bishop nwanne m. Ha, Ọya kpụpụta atị n'ịpụ n'ọnụ. Kpụpụ chingom ahụ onye ọnụ ushi. Chingom atagharị ha. Achọ m that touch from you here. Okay. Ga-agwụla m sị nwanne m gị na-enweghị ụtọ. Ga-agwụla m sị nwanne m. Kebishina nọnyere anyị. Abuja. Onye ebe wepụ aka n'isi gị nọrọ straight wepụ aka n'isi. Nna. Amaghị Mbaise. Ebe na Mbaise. Ahịa azụ Mbaise. Ebe na ahịa azụ. Ụmụ ọkịrịka. Ebe na ụmụ ọkịrịka. Ndị nwe nkwọ ala. Enya achọ m that touch mere ka aṅụrụ aṅụ nkwala na asịtị kamera ahụ. Mere ka aṅụrụ aṅụ nkwala na asịtị kamera ahụ ma Chineke agbaghị ọkụ. Nne gị na nna gị ha dị ndụ? Nna m dị ndụ, nne m anwụgo. Nne gị ọ nwụọla? Gịnị gburu nne gị? Ọwa ọrịa. Ọrịa. Ị ji anya oke nshi? Mba o. Ị ji anya... Isi? Gị na nwoke nọrọ ị ji anya ahụ? Ịlọtụ m si anyụ ahụ. Otele gị ọ na-eshi ushi? Never.
Ọnụ nwere ọnụ ọtọ. Na Bishop he ka ejikọkwa n'ime oge. Ọkwa nnasasị kagara. Ọmụ akịbara ga ajọ ọnụ ọ na-esu isi Chineke. Ọ na-esu ushi. O shi ga ahụ ushi. Lebe oshi kwa ihu nnọọ onye dibịa atụrụla mbụ. Ihe ndị enye ga balasị na akpa aga haụsị. Praga bịa ma ịgara ya nọ na-esu. Enwere nwanne gị ji anya mbalansị? Mba. Enwere nwanne gị na-agba mkpọ n'ala? Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Gịnị ka ị gụrụ? Office Technology and Management. Ọ bụ ụdị kọọsụ ị ga-agụ. Ọ bụ ụdị kọọsụ ị ga-agụ na ụlọ akwụkwọ. Ihe ọdịdọ ji adọ gị? Mba o. Ara ọ dị na famili nne gị na nna gị? Mba. Ọbara ohi ọ dị gị n'ime? Mba. Ara gị osiri ike? Ara m. Ara gị osiri ike? Ọ shiri ike nọ. Nne gị aga laba ara? Mba chere nụ. Elu duka isi ka ọ wee ga-akọwa nụrụ m. Enyi ị ga-aga laba ara Chineke agba gị ọkụ. Mba ara m dị ọ dị oke. Ị ga-aga laba ara kwenụ ihe mgba. Ọ dị oke. Ọ dị oke ewele n'iwe nọ. Isi m ga-aga labụ ara. Gaa laba ara. Iru ha n'ụlọ ọgwụ gwa dọkịta na nsọ eme eje labụ gịnị? Ara. Ara siri ike. Ụmụ nwoke ole tarala gị? Ọ ofu. Ị ga-enye elu dị mkpa ị na-eti? Ana m akpọ onye ahụ eti na. Eji m akpọ onye ahụ eti. Ọ ya akpọwa onye tarala ahụ? Kpọwa onye ahụ ị tarala ahụ. Ọ ya mechie anya gị bido. Oh Chika, jiri ya nwayọọ baby. Oh, Chika. Jiri ya nwayọọ. Genotype gị? Eh. Blood group gị? O positive. Enya mo nwe go mutu. Good afternoon, Kekime. Ibranga drum ke kamera. Kpiri fallopian tube. Ibranga bia drum ke kamera. Wa paka no ge chile ka gbago ko. Kpiri fallopian tube. Ibranga bia drum ke kamera. No mboge bianga. But I've been going before. Ibela before me interview. Am I able to? Huh? Able to? Emelang interview. Mba. Bilioto ke lazo. The way camera of my girl lazo chile ka bagoko. Eko di bossas o bossas ne postrate name. Oh lazo chile ka bagoko. Nya ho ga na ya chesa ho daga. Asenge lazo sege tono. Iri bossas ne postrate name. Aho de paga. I want him 100%. Lazo. Onye nwe bossas yi. Yeah, boxer, so short. Onye we pakara paga. Onye nwe ne ki. I brought a boxer, so my short nigga here. Postrate o daga. Postrate.
When you do that, I can get you. Prostrate or the Ghana get with a boss as the prostrate in the year. Prostrate or the Chile Cabago. What do you do that? Pranga got the boss as the prostrate, you got their got from Hawaii. Give him a no talk. What have you for? Give him a no talk. What have you Jokunde ke Fatachana so Jokogan. I don't want that. Jokunde, my Patachana so working on with local day. I don't want that, Jim. Jim, I happen to get you to Yawroda so work. Ega Jim. Ya happen to get you to Biamana so work a beauty. Guess mega Jim. That phone. Hey, sit back, sit back. Gaga Jim. Ebeki na no yan. I don't pass average. Kushoko ike. O do bodege no. Ohe akpoto ji mege. Gaga Jim ko na azokwu na ebuild ge. Onye ma ihe ji okwu agagharị gala South Africa na de taxi baga momoto. Bra. Hey, damn you. Damn you. I drive 7 cars. Okay? Amwa kibranga bia agwaga say drive ga 7 cars. Amwa kibranga migra ya agwa say drive ga 7 cars. Ba ne na bia vuri ala tada Nigeria chile ka agba ko. Motor we bought parking at my house in Nigeria. 2 cars parking in Nigeria. Bia onye ebuba agụ a amwa ke migra anya. Amwa ki ji mota magra ka nwa yire ebuba agụ. Otele Rosanna. Ini shake ye no biggie. Huh? Oh God. Did they phone ga ka back camera here again? Oh God, be some more body when I went. Obigi just be the shake man. Yeah. Oruben go to an about just now drive at a mega interview. Huh? Also, okay. It's okay. Obansa here in South Africa. I don't mean to forest. Forest. Yeah, forest trading. You know, forest man, I want to go begin and shake. You know, I want to. Okay. The Lerozana. They will. Ah, today phone can not hear you. Humble, if you are talking about see what What makes you back? I chop that thing here. Okay, humble Christopher. Christopher Onye. Mbaikwe. And when he put on. Mbaikwe, Christopher Mbaikwe. And when I hear put on. Mba. Let he just go near. I don't know if you need it. And then he just go for the no go cook on your palm on. And when he put on. Humble Christopher Mbaikwe. Christopher Mbekwe. You want your bed? I'm more in Enugu State. A bed in Enugu. Oji River. A bed not River. Ache. Nigga naga had endo. My father and go. Oh, donna. Udo. Na. Gini buru naga. And you're poison. Hey. Ụmụnna gị ka ọwụ nwanne ya. Ụmụnna m. Donna. Ọnwụ akpịrị ogologo gburu nna. Ohi ọ dịghị n'ime. Mba. Akwụkwọ ji adọghị. Mba.
It's a quadra, can't talk about no be wogan. Yeah, but what just open and depends. He Well, let me here don't argue no be man working some good. I will be a cuckoo. Give Yanka Agogasa, who quadra, Chineka Bagoko. Onye akwụkwọ obi ebere gị ugwu ụmụ nwaanyị ole ka iji n'ala kemgbe pụtara ụwa 7 ịsọwa ole 7 iji ahụ ha ara isi iji ahụ ha ara wite igbirigbe ọnụ ga ịshababa n'ọnụ ka panta agadi nwaanyị iji ahụ ha ara yes ana m aṅụ ala aṅụtakwa ya ọfụma kwe nke igbirigbe ọnụ ya ga amagha m ụka iji anọ how many minutes na ịṅụ ara ọ bụ na ala kwụ ọtọ ana m anọchakwa 30 minutes ma ọ bụ na ala kwụ ọtọ Chineke ekwela ihe ọjọọ ekwuru ụgwọ isi nwa onye ọwụ mana ọ ya dị happy with me ikwuru ụgwọ isi de gịal iji anọ 30 minutes Chineke agbaghị ọkụ inyere enwere 1 naira ekwe drọpụ n'elu isi aka parents ya ọ gị ka m jụga ahịa onye akwụkwọ obi mụ na nwaanyị na ọrụ na mma na ekwuru ụgwọ isi iji aṅụ ya na 30 minutes ikuchigere m ume enyi ya ara ịṅụwa 30 minutes asị m ọ dịghị mba dedele iji aṅụ ara nwa onye ọzọ for 30 minutes ọnụ 30 minutes ka ọ ya bụ ịṅụ ala aṅụ nwanne gị nwaanyị ụdị ara ahụ ị ga-adị happy ọ kwụtụsị ṅụọ ya aṅụ onye a na-aṅụ ala mgbada na ede Ongara, one of South Africa, one of Igbo. Again, you're loading pineti. Odogwa ya hate ngu mo choy you. Oya wo dogo ge wan. One. Ge wan mega ha start them nga wa am si wo dogo. Chile ka ba goko. Pra ge mega ha start mo beginning akwụkwọ doga ge bia ga kwa pse gali na akwụkwọ daga. Oke ikuru egwu akwụkwọ atọmaga ma na ọnụ ma na obi. Pra ga kwa pse wo them you. Ana ma be Nigeria next month enwe ike ifuga anya. Ihu onye Boa. Lanya ma gwa gị. Lanya ma gwa gị. I don't come here to play. Ihu m anya. Yeah. There's something I want to show. When I just want to see you just within 5 minutes. Damn. Nwekwe ihe m gwara la gị hie ahụ ọkwa interview nwekwe ihe mma mere go makwa m kewe dasa ebe elekwe kewe ịchọrọ ịhụ ma nwekwe ihe m mere go ọkwa ihe m kwugekwe ihe m mere observe akwụkwọ dịkwa gị ma na ọnụ ma na obi gị bịa gabịa gwapụsa ịchọrọ ịhụ m 5 minutes m gaba m chọrọ ịgote gị gift ọga ọkwa ibere interview mecha gị tago gị gara onwe gị nwaanyị ọbụla kpọrọ gị ya bịa alụmalụ echi m gị ụgwọ owu iji agba ncha I tried them before. Genotype go. Blood group go. O positive. What number go? 060 +276 0318 7790.
Umumai car for you people not to disturb one hotel has she disturb goon. Umumai I got one number here again. Just in being again engage escort. I'm a G convoy at there. Ana m abịa. Yam buggy bianga. Yes, sir. I have a fan now. Name of I got a motor so. Oh yeah, we money how I never walk on in there. Amam. What pack up, what pack up, again? The way for Nana, I gave last of my get. Hey! Yeah, all the cake up, I will go. It would I'm here. It would I'm here. Oh, mistake. Get a mistake. I'm a woman. Tanwa. Oh, what I'm thought of. Look at him and you pantato. Gaga, tutto pantato, irita. E ci no telege mu wa hushina. Kaga, ele hiji suru pantato. Ikabo bianca kage. Fadrume pantato. I'm on that song. Oh, hiji were pantato yiga. Makeno nanso. Eno nanso ga tutto pantato irita. No to Otele. Emuna una so miro shikure munka. O miro shiri munka. Emuna una so miro shirim. Ko u miro. Te were pantato kwe ya na. Were phone go. Pantata, how many color ya? Red or nonga? Mba, na name black. Hama top black. What pack no lugi? What pack no lugi? They were a black. Pantata black. Where Hotel. Well, I think we got hassle. Onye be? I'm on Imo State. Ebe Nimo. Mbisi. Otele Rosane, me per uno get it. Onye mbise yige pantato. Onye mbise gaga maburu pantato mwenga tanaho. Agwande Yoruba no ogi n'ime, elebe noto. Enugu. Oh, him and AJ yige pantato because I'm on a boundary with Benue. Therefore, 24. Ebe na Mbise. Ezinite Mbisi. Ebe na Ezinite. Amudi. Nege na nna ga dị ndụ. Yes, sir. Okay, but interview agaga n'ihu akwụkwọ dum gaa n'iru. Amam. Pago wo onye ara. Mba. Mmaga kwan ara ọgbaghị ya. Mba. Galụ izuole ihe mmadụ mbụ. Mba. Enyi gị nwoke otewele ihe mbụ gị were. Mba. Akwụkwọ ji atọ gị. Mba. Ashị ma ọ dị ya. Mba. Ị ma nri echi? Ama m na-esi ọfụma. Gịnị ka ị na-arụ? Ana m eme scented candle, eme diffuser, liquid online. Mega call. Sir? Ị mega call. Call.
Mba. Imege call. Call Otele. Ana m asa gị okwu. Gịnị ka ị na-arụ? Asị m, adị m self-employed. M na-eme scented candle, na-eme diffuser n'aka m, na-elekwe accessories. Imege call, ka mege call. Bịara nga agwa m sị imege. Gịnị wụ scented candle? Onye ka scented ga? Gịnị wụ scented candle? Scented candle bụ... Kpọọ ya n'Igbo. Ọ dị ka air fresher. Ama m ife a na-akpọ ya n'Igbo. Gị na nwoke nọ n'eje anya ahụ. Mba. Ahụ ị gaghị lelee ụzọ mamịrị akpawa gị ma ọ na moto mistakenly ya drop wa n'ahụ gị gaa nyụ mamịrị n'ahụ. Mba. Onye zụga nnụnụ ke? Ole onye zụga nnụnụ ke? Wo nnụnụ ka ịzụga nnụnụ? Hey! Okay, ọwụ n'iro. Ọ n'iro ka nnụnụ na-ebe. Mpagoji azụ nnụnụ. Mba. Osisi nọcha nga ọ ya mere ya. Sorry. Ndo. Sorry, gịnị? Ediri unu edi? Ediri unu edi? Eweli iwe biko. Ndo. Ị nọrọ n'arụ nwoke rie gị ọrụ mbụ? Mba. Ị ji agba klọb? Mba. Ị wepụla nwa mbụ? Mba. Ị mụbuole nwa? Mba. E bere gị ugwu? Otele achapụrụ ka nda. Ụmụ nwoke ole trala gị? Abụọ. Ị ga-enyela odi mkpu ị na-eti? Baby, you're so sweet. Oh, I can leave you. Mega call. Mba. Hello, odi mkpu ị na-eti? Baby, you're so sweet. M ga-akpọ ya aha ya. Complete ede mkpu. Oya, bido n'isi. Ebuka, ịtọgbuola m. Ebuka. Biko. Bishop ifere na-eme m n'ikwu ndịki ya, biko eweliwe. Damn you. Here na-eme gị ikwu na Ebuka. Oya, ndo, eweliwe, ndo. Damn you. Here nke ole Chineke agba gị ọkụ. Ndo. Come that out here. Ebuka, ịtọgbuola m. Ị na-epu ụzọ anyị ka ya ma na-epu ụzọ anyị? Onye ọbụla ga-ebu ụzọ mana m ga-eme gị onye na-epu ụzọ ebe ahọzụlụ kọmin ya. Ele onye na-epu ụzọ ahọzụlụ kọmin ya n'ime ụlọ abụ. Nke nwoke ga-ebu ụzọ anyị. Ya ma na-epu ụzọ anyị. Nwokorobịa na-anyụ ka ọkụkọ ka ya lia na arụkọ. Congrats. Genotype of AA. Blood group of O+. Due to some security reasons, you will not call your number. Ghana my YouTube, Real MC Bishop Comedy TV. Real MC Bishop Comedy. A type of Hania or get type of Okoro Prince Will. You put the YouTube. Inano, get subscribe. Okay. Ega home. And when you all like it from your video, get drop all your number. Onye like it. When I na the comment section here. Because of one yaga upon number here. Branget get number. Nga mubrole. Akwamadi begi branga about jet fighter.
ayo kwa Chineke ka jet fighter agbara ko hara iwokwa no jet fighter ịbịa nga akpọrọ gị Chineke ma Chineke ekwesu ngọkwa ga amụ bịara nga asa akpọrọ unu nọmba kwesu ngọkwa ga amụ unu kpọọ ụmụazụ na agụdawa ha ego gwụwa ahụ ekwu ego kparịwa ụmụ nwaanyị because of gịnị ọ naanị mụ ka e nyere license inwe communication with nwaanyị ụtọ ọwụla m shito not you because inwe opportunity meet nwaanyị na phone nweta nọmba ya kpọọ you talk anyhow deriri keep olem number m say I'm keep your number keep olem number m reduce amugu auto gugbukwe mere auto feza satakwa anya This man. Yeah, that guy he did some water here. Anyone wants him now water again. Makati, anyone wants some water. I'm going to talk to you. Branga wants some water. Branga wants some water. Branga wants some water. Bishop, good morning. Yes, Jide Kelega. I'm going to get mad. I'm going to get some water. Apo yoto, iwi moto get back where I want keep begging. I got some water. They pay and water again. They pay and get again. Damn you. Rangawam, let's have one deep amado. I'm your auto. Hey, Ponga network, Ponga. Oh, Makunu, I keep Paragam. No, is that here? I am begging Shiboko. Good afternoon, sir. Begging Shiboko. Mano, take Chaga. I will talk on this. And you're saying, well, with a phone up outside, maybe I will leave Shiboko. Go outside. I quit fooling him up, ma. Onye no compound on one. I cannot do. Get in what is short, got to jump to a gata kushibese. I cannot do. It after left. I did 25. Okay, man, how will I never got but you have one? The phone again, I get laugh. In a Takurano go like this. They call Onye Seko cell. The letters are. Lazo. Yeah, Seko cell or the Lana, so get out, church, and let we shot to get them you dear. And he went, give young Gata Kushkrebeze.
Buruku talking wrong at Atakash. Let him talk. Kumere. There's a water, eh? Before teenage, unu ga no tan no, eh? Unu ga no na road to ndara barala for 8 years. Atotra amu na anwa. Onye ara barala for 8 years ga anu gidu na amu. Umu nwoke ndị ese ga na water. Hello. Hey, go ya mom panye ko ga that atom that noise. Tako chreze gi no mere ko onye agbara ogwu onye nketa atara. No, I'm not from Nigeria. I'm from Cameroon. Sorry. Okay, you're not from Nigeria? Yes, I'm from Cameroon. Okay. My English is not that okay. Yeah. Bonjour. I speak English. I don't speak French. And you are a Cameroonian? Yes. In Cameroon, we have English, we have French. So I'm English. I'm not French. Ah. Yeah. So, you know what we do here? You know what we do here? No, I don't know. Can you teach me? We do interview for people who are single and unmarried. Are you hearing me? Igbo culture. Okay. So yeah, you want to be part of one? Are you married? I'm not married. You are still single. Yeah, no children, no husband. Now listen, my interview with you now. Take note. It is going to go on internet, social media, other platforms. Yeah. Are you aware? I know. I'm aware. You are aware. And another thing, I don't want laughter from your mouth. What did I say? Laughter. I don't want you to laugh. If you laugh here, I will drop you down here. No, I will not laugh, I promise. And secondly, yeah, stand up and go back. Then you come when I ask you. Okay. But who shared this life to you? For how long have you been watching this life? Let me say like for 1 hour now. Keep the camera on the floor and go back. Okay, this is me. Hey. Let me tell you. Hey. Stop that. Hey, don't want that kind of play. Okay, I'm not dancing. See? I say, hey. Stop that nonsense play you are playing here. I don't need it. I say, go back. That is instruction. Oh, wow. Says you limb like a pencil or biro. Because you can't do body like this. I said, go back. Already, it is the end. Or do you want... Okay. Turn around. Okay, this is me. I say, turn and look at that mirror. Turn and look at... Remove your hair. Mosquito. I say turn and stand, look at that mirror. Don't even have light, mosquito. My light is just... My light is back. Mosquito, I say turn and look at that mirror, mosquito. Okay, let me go outside. Go outside. Let me go outside, you see me. All your bone have come out and appear here, checking body. Are you seeing now? Hey, stand there. Mosquito. Listen. Hey. Do I look like somebody who is laughing with you? Okay, what do you want? Sit down. I should turn. Sit down. There's no chair here. Let me go back inside the house. There's chair inside the house. So this me. I'm back inside my room. Whoa. What will be your name? My name is Otele.
Orera who? Yes. Orera who? Yeah. Yes, sir. You don't have son name? They can call me Grace. How old are you? I'm 21 years old. Your papa and mama, they alive? Yeah, my father is still alive. My mother is still alive. You go school? Yeah, normally. You go school? Hey! Yeah. I said you should face me here, pay attention. Yeah, I go to school normally. Everybody go to school. I go to school too. So when you resemble Guazu, you come here, you come they do like mosquito. Charge the neck, they like periwinkle. Come here. I said, there. Remove your hand from your mouth. You get asthma? Huh? You get asthma? No. How many? Your brothers and sisters, how many? I have let me say I have 11 brothers because my father got married to 3 wives. Otele Rosanna. You say? I have 11 brothers. Let me say total. A woman, let me say total, all of us were like 15. One man marry how many wives? 3. Yeah, papa. Yeah. Family of Aramara family. For when a family, when I get person where head no good. No, we don't have those type of people in my family. So for your mama side, then get person where head they touch. No, the only people I know that in my family that mostly have is people from military. Into military. Yeah? Yeah. Well, I have my other brothers are military people. Military. Yeah. For Yeah. now only Cameroon they operate, Abi. Yeah, in Cameroon. Okay, it's okay. You get pie? What? You get pie? Pie. What is pie? That's the way they come out from Bum. No, I don't have that. They cut your front to this thing, Abunda. They cut them. Phone what? Your front Abunda, your front to gearbox, so they cut them when they burn you. Oh, you mean circumcised? Yes. So the la chapu. What do they do for living? I work in a restaurant. You don't go my house collect something go before. No. How many men don't like you? I've never been. No man. Huh? I'm a virgin. You say I am a virgin. Tiena. Yes. In my tradition, as a first daughter, I need to get married first. I can never have a encounter with any man. Okay, that's your people's tradition. Yeah, that is my tradition. My family tradition. Okay. Your own family, not your village tradition. No, in my family. I'm the first daughter. Yes. So Okay, now you see, what I am doing here is our own Igbo culture tradition. Before you marry, you ask question, you ask, you make inquiry before getting married to anybody. That's what I'm going to do now. okay. So that you will not marry somebody that will cause problem for you. Okay. So, how will I know that you are a virgin now? If you want to know,
You can go and check my page if you like. I should check it where? Anytime that you are free, you can check it. When you know that you are already in the life, you can check it. So you want to believe me. And if you're think I'm lying, I can still take the camera to my auntie, and my auntie will say the same thing. They will video the whole thing. Let me see. I cannot video it. It's not normal. I mean, like, my auntie can confirm it to you. You think I'm lying? Your father and mother are they at home there now? No. My father and my mother, they live in the neighboring city, while I live beside my auntie. You have mouth odor? No, I don't do that. I don't have it. Do you have mouth odor? You say you don't do that. No, I don't have it. Nyash odor. No, I don't have those stuff. I don't have it. Have you treated infection before? No. You don't sleep before, wake up for sleep. Immediately you begin shout, Jesus, Jesus, Jesus. You don't do it before? No, the only time I have a dream was when I dreamed I was getting married. That is all. Hey, you say you don't I had marry a for dream dream? that I was getting married in You court. don't marry for dream? Yeah. Otele Sana. You are already married and you are telling me you are a virgin. I don't want that laughter here. Let me tell you. I don't want that laughter. Yes, I don't want that laughter. You are already married, you are here telling me you are a virgin. You marry for dream, you come physical here, come become virgin, you call the deceivable. Who deceive who? That was a dream. It was a dream, not physically. Who tell you say dream not be physical something? But if I see a husband, I will marry. Damn you, wait, let me talk here. Don't talk when I'm talking. Did you collect 1 naira from the dream? No. I just saw, I was inside the altar and I wanted to collect a ring. I said, wait. Did the man not chop you? Okay. Did the man chop you for the dream? No. Okay, no chopping. Where do you? No. The only wedding you do for the dream? Just a wedding I was dancing. That is all what I saw. How? Spiritual husband, man, already. Your genotype. What, you mean what? I don't understand. Your genotype. Your genotype. What is genotype? You don't know what is genotype. Your blood group. Oh, that I forgot. You don't know that. I forgot that one. I forgot. I can't lie to you. I call your number. 6 + 237. Remember, whatever we are doing here will go on air. You are aware of it. And anybody that calls you, that is anything that you do with anybody is not my business. Whatever we do here is going on air. So I should proceed? Yes. Okay, call your number. +237 671 579144.